you will get this at your doorpost. Ugokudi and Azu never disappoints. And I will see you in my next one. Happy Easter! This turkey is for all my fans. This turkey is for all my followers. I want to show you that turkey. One go, Nevida. Watch this video till the end, and I will tell you how this turkey will get to you. You gotta go. Happy Easter to every one of us. Welcome to Naswibo Television. Now, Nuseku, Ugo, Udi, and Azo. Ashram ikuziri unu etu ị ga-esi wee gwọọ tọkị gị, sie tọkị gị gwọọ ya, nke bụ na onye iro gị na-agafegodu fuo ebe ị na-ata tọkị a, ọ ga na-agọlesi asụ, ọ ga na-achọ ka gị na ya mezie ozugbo maka tọkị a. Ịghọtago? Ị chọrọ ịmụta? Ngwa, keep watching this video. Let's go. Na-ese ihe a ga-eji wee gwọọ the tọkị ya. Ihe a bụ pepperoni ma ọ bụ bell pepper, red bell pepper ma ọ bụ sweet pepper. Ihe a bụ ose, vegetable ka ọ bụ ose, mana ndị a na-atọ ụtọ maka ndị na-amaghị ihe ahụ. Na-eme nke a wụzi ose. Ndị bekee gbọrọ ya scotch bonnet, ọ bụ ya kpọọ nke a scotch bonnet. Ndị a nke nso na-afụ ụfụ, a ga-akpọgodo ha ncha niile ọnụ, akwọchaa ya, esita ya, wee werezie wee gwọkọọ ya bụ tọkị. Yeah, blender, all-purpose blender for fruits and vegetables. Sugide mmiri dị na ya dry ya, ọ dry chaa, gbanyezie rutezie wee mara ihe letụ ya nwa obere wee werezie gwọkọ tọkị a. Ọ ga-ela tọkị a, ya eghela, ọ ga-ego nlarị. Ihe anyị ga-emezi ugbu a bụ ịgụsị ya agụsị. Anyị gụsịa ya, anyị tinye ya n'ime air fryer ya, mekpọzie ya. Ihe a ka a na-akpọ air fryer. Ya ka ọ dị. Aga m ebido tinyewe anụ a n'ime. Air fryer amụ ga-afụ ka ọ ga-esi wee ghee anụ a. Ọ bụ ọ ga-eghecha ya ọ dị ka anụ eji mmanụ wee ghee. Nke a ka anyị ga-eji wee ghee ebe e sere aka ọkụkọ, ihe ahụ maka anụ. Ebe a ngwa oyiwego ihe onye ji wee ghee anụ a kịta bụ 30 minutes. Ụlọ anya ebe ahụ ga-afụ ka sọọsụ anyị si wee sita ọtago. Ugbu a anyị ga-ebidozi haziri ya. Anyị ga-egosotakwa mmanụ anyị ga-eji wee mee ya bụ sọọsụ. Anyị dakwa mmanụ enyezi enyi. Ọ ga-eji wee jọs ihe ọ bụrụ na ga-eghe ka ọ bụ abụọ nya nyechara nwa obere. Anyị tinye onions anyị, ya yabasị. Tinye ya yabasị ọfụma maka ọ yabasị bụ ụtọ ya. Fachanyezie ya obere maggi. Fachanyezie ya obere salt to taste. Wow! Na-afụghị ihe kịta. Nekwa ka mmanụ si na tọkị ahụ si na-apụtasị ya n'ahụ. Ihe a mara ezigbo mma. Anụ a na-ejighị mmanụ wee rie, ebe a ka ọ nọ wee ịkpọrọ onwe ya. Onwe ihe dị iche ya na nke eghere na mmanụ. Nke a ka kwudi wee dị healthy self.
Ka anyị isigodo nke a. Ngwa wee gụpụtawaziere ụnụ ya o. Ewo. Mana m ejiri ụlọ egwu egwu. Nekwanụ ya ebe a. Nekwanụ ya ebe a o. Nenụ ya. Oh. Ewo. Otu onye otu ngwa ka m were waya haziwere ụnụ ya. Ka m were waya haziere ụnụ ya ọfụma. Ewe n'ime otu onye otu. Ndị nke m fụrụ n'anya. Nekwanụ ya ebe a. Nekwanụ ya ebe a. Nenụ ya ebe a. Ụmụnne m na ụmụnna m. Nenụ ya ebe a. So my Kengen people, it all ready. Now, asị m na ihe a ga-erute gị aka. In the comment section, put down your address and you will get this at your doorpost. Ugokudi and Azu never disappoints. And I will see you in my next one. Happy Easter! So guys, hope you enjoyed this video. Thank you so much for watching. Please subscribe to my channel, turn your bell notification, share, comment, and I will see you in my next video. I am still your Lolo, Ugokudi and Azu. Have a great time. Bye.